Ọchọcha ya ịchọ ka ịgote ya ma ọ ka bụ fancha aka abụgo mana nke afọ ahasị. Oju ga-ada dịkwa n'izu ebebe ma nkicha Ọ pere mpe ofuke. wee were ebe a ọsọ anyị ene ya eweta na bancha ya iso anyị wee tee. Ịfrafụ nke a na nke abụkwa nwugo mana ọ pere mpe. Ọ bụzikwa na ntị ọkwa tinye na ọjọọ maka na ikwu na ọjọọ na-epe mpe ọ dị egwu ọ dị mma ọ dị egwu onye anyị na-ene anya mụ na ya tikọrọ mmanwụ ụlaga na Zaria ọ ga-anyị pee mpe ọ na-erukwa asị ka isi mana unu ahụrụ na Roy gbara bọọlụ nne ama m ọ na-akọ na-akọ Roy gbara bọọlụ ma chi ego oroma n'ụlọ ya etu anyị nọ nke a bịabago anyị gwa n'elu tekwe ka anyị si wee bi ọ ga-adị na Zaria dị anyị nọ anyị anọkọ onwe nke dị na anyị erie enye ọkwa ịbụrụ ọsọ a lio a na-esuru mi ebute mi ada m egie na-abịa na onye ọbụla bịara ebe a ọ bụrụ onye metụ m n'obi nde weta ọsọ ahụ ọ bụrụ ndị ọzọ m rapụwa ya chọpụta ebe Io coach anyị nwanyị daalụ etinye aka ama ya aka n'efere ọjị ebe nye na ụmụ aka na-ebunyezi eburu baba n'ụlọ ma ọ bụrụ nke eburu efere ọjị na brother Unu nwere ya steeti uru. ọ dị mma daalụ mmadụ ịnawanye anya na ebe abụọ ojikwu ị na-enye anya n'iru ọfụma ebe na-agụ iwe na tv ọ ga-ncha Dị ekwula ọtọ ka ọ fụga ọfụma. na-agụ iwe na tv ọ ga-ncha very big a na-esote ya ana m na-esote aba n'azụ ọ na-eme ajọ ọrụ olugbo onye ọ na-emegbu ya oge